platform wole ga ebo so me July ka ino kata na live stream me anwo ka ai malu ka ye esi menu na at least no na anyị ncha na anọ na boss na anyị ncha bụ family e water at the end of the day ngwasi ndị mmadụ wee create elu this young lady platform ebe anyị nọ wee mebere ya organize level na-emebere ya onye anọgide na live stream chiejie so o wezi onye anyị sendezi onye mba anọ so onye agagidezi elu otu ama ihe menụ o wee gwa the lady onye kpọrọ ya na atụkọta alụ ga ego video for video ya bụ nwoke so kunu ma afia bụ celebrity favor ọ gago private ya akaụntụ ya ọ gwara anyị na o wee chọpụ ịtọ na Abuja n'anya Lexus n'anya Honda na-alụ eze nwaanyị n'elu ya at the end of the day okay, Jesus emepe the shop. No okay, Jesus emepe shop. If only when salon, but if you want to do your hair, you go another person's shop. Now so that they do them. You don't go down for your own shop. I swear. Every day na for tea, but one day na for the owner. I say that help that girl. Good morning, everyone. So I'm going to good morning, Saga and Queen. I don't my senior man. 7G cage. On your water. I can't many people now like I move to ndị na-amalụ ihe gbasara this issue ma ọ bụ onye na-enwero the strength ụlọ ihe ka anyị bịa n'ebe mmadụ anya n'ihu anyị amalụ onye nwụrụnụ ụzọ akwụkwọ anyụmamịrị ka ya na ha na-amaobe this merụ iji m ụgwọ saga for complete 2 weeks and ị ga na-abịa na my page ka ị na-afụkwana the saga ịfụ na ọ na-aga viral ọ bụ na agbara gị saga bụ the problem nọ ihe agwachala gị ihe kwesịrị ihe ngwala gị wee sị gị refund that money back anyị gwara gị sị gị 2 things ka I need from you nye anyị adreesị ebe bụ ụlọ dị ka anyị send dedicate ka anyị dị sure n'ịnụkwala ozu ọ na-refund that money back ebe akwaje lụkwa anyị ọrụ ọjọbọ ọzọ kwaje wetakwa vidio ebe akwalụ nwoke sendite ngwa ebe akwalụ nwoke sendite ngụnwa nọkwa na gari yoro onu n'onu ke kpụọ isi mee ntamimo ma na-ịmala ukwu ọgọdọ na-abụ na-ekwu ukwe na-ekpue na-evidio ihe a na-eme biko nnu jiri nụ nwayọ n'ọrụ ọjọbọ a dị too much jiri na ya nwayọ mana onwe much ka ha pụkwara ndị ọzọ ka ha na-ekwukwa ka anyị welu na-agbagote ka m gbagote ebe a jos aga m eme utu ka anyị wee maa na anyị ga-enwe view because etu nọ na-enu ebe a people ga na-afụ na-abata ndị ọzọ continue kwa. So if you are just joining ọ bụrụ na ị na-abata ebe a kịta nwaanyị m na-afụ na bi screen ya our own delegate ya aga ka ọma ka esi mediberia so nyawa ka esendezi mmadụ ọ sị anyị na ọ bụ onye mba anọ esendezie mmadụ onye ya agazi the village eluzie kpọbazie ya na fonu zi ka onye direction ọ dịghịzi epik call ya after 3 days mụ na amụghachi ka enyi dị manụ ọ sendela vidio ya ebe na-eme diberia ọ wee bụrụ na mmiri anwụrụ anwụ ọjọbọ ọrụ mmiri ihe ọ na-alụ bụ ọrụ ọjọbọ so amari aka unu marụ kpọkịrịkpọ send ya request gbagote elu ebe a kpọkịrịkpọ send ya request send ya request back. So biko nu beware of ndị ọrụ ọjọbọ beware of ndị fake eze nwaanyị GC na app bụ ọrụ ọjọbọ
ọ na-alụ ma feke eze nwaanyị. Nwaanyị anọ na skrin bụ ọrụ ọjọbọ ka ọ na-alụ. Ihe ọ na-alụ bụ ọrụ ọjọbọ. Biko chee ego dị ka m jigo nwa ọgbanje. Mana onwere mụ na ya na-akpa na-akpọ na agbachisigo onye ọbụla ego sa gị na dị m na-ekwu Yes. tọọ ka m si eme my things kata nwanne mma na-akpụ na tu Onye nwere ekwu na anyị agba ma 100,000 na ego. ihe gbasara kata ona ọ bụrụzi ọgụ ikpe ọma Nna biko nu bịa gee ntị ka m gwa gị nwanne ọjị bụ ọgụ ikpe ọma ya bụ onye ọbụla o si dị nwanne ọ bụrụ na ọ bụrụ ya we continue to drag out. Ma okwu ya bụ gentle love. Ọ sendere ndị n'ihi eme minimize ya na live ya na phone ya na. Ana m echi ya ihe niile ekwe na-agwa ugwu ike. Hello, good morning, everybody. Good morning, everybody. Ego mmiri ụgwọ saga 1 year ọkwa gị ndị bụ ya ama na ọkamila dan ka ije Kuwait ije mee. Ndị bụ unu ga-ama na bịa biko chi alụ na life a chi alụ na ya onye broda gwe oji kamila dan eme ọgọ oji kamila dan eme ọgọ nwoke amụ mmiri nwoke si na amụ ya afụpụ na Kuwait ozu nwụrụ anwụ na-aga iche moto Dangote fere ekugbuo oge ị ga-anwụ ọnwụ ike ọmọ king wepụtara na ọmụ picture this boy na kedu unu na-egburu m oge ngwa wepụtara na this screen Olites achọkwa m bika anwa keta Olites achọkwa m bika anwa. Good morning, everybody. This boy, kele afọ onye ka afa this boy do nke si na-emere ihe rima enu na ala na nwaanyị ji blackmail anyị zọwuo ogbu agụ weta na amụ adọghọ ndụ amakwụ na amụ ambụ Gị panti elu ị nwere ego ị na-ese na ka o si were onye fiu ka ọkụkọ na-agụ nri ọma king ji enye etu isi bụrụ ya live stream a na onye anọ na biskrin mmadụ na-eme ihe masịrị ya achọ ime giveaway na away na-ese abụ tima biko nu nwaanyị abụ ọrụ ọjọbọ ka ọ na-alụ na apa. make your speech well ka onye ọbụla dị correct. I make my dey hide anything. If I be my just I think everything wetin I dey lie. I know they see Even say you go back carry 1 million. in my head Ebuka chee ka m jụọ gị ajụjụ. Saga, no verse. You dey hear me? Mommy, I don't hear you. of course. 1 million anwa. Kedu story? Kedu ihe melu no iji were because I'm an adem. different but upload the same date ọ ga-alepọn do the wishes Mmịa ya anwụ ọ bụrụ ma mmịa anwụsigo EFCC jide gị na eposuo gị n'iru akwụkwọ ọ bụrụ na ọsọ ka onye a nara ego Buka 10K followers so ọjọbọ origo ọbụla origo